The fact has been proven that now Adoration members are one of the problems I know when this internet today. The facts are there for everybody to see. Can you imagine this thing? Yesterday, I made this video. When we did that video, I said something in that video which I will repeat again. That now this thing trend on social media for 3 days. And we don't attack Ebuka because he say that I can be able to challenge Akacham. Say Akacham that he did not do well by saying that all those things were cool against Mbaka. And when you put on say Akacham or ta Mbaka, they all kept quiet. Even all those reverend fathers near Nakwelo Mbaka and Ebuka, none of them were able to challenge Akacham, saying that negative words equal towards our man of God, towards an anointed man that touch not my anointed and do my prophet no harm. That word I don't suppose. All of them mentally and no back as in a half for you. Then that the same yesterday, somebody went and uploaded a picture of Jonathan, saying no, the man up at local Akozayon ono. Local Akozayon and giving my Akozayon release beho. The voice note one was in a release. Kayasina that voice note pota that they will be able to believe that such thing was said. They kept it aside. Somebody make a post the same yesterday and I dachi ya down because na ndo bona put na my comment section na pray for peace nka na chokunu je na those pages na asa ha na ni hu na madroma. The same yesterday that somebody called out Ogechi Kenjaka. Saying that this thing mecha no Ogechi Ngaka doesn't mean that no she saw hell in a prison. This shows that I should not touch our man of God alone. Manaka cham na Akpali Mbaka steady. It takes only 1% of somebody to come out and caution Akacham. I was waiting for comment in the man comment section of this video. Hey, thank you, Mbaka Akacham did wrong. Akacham men cause. Aforum comment with these hooligans. Aforum comment in the father. And Kenja for comment in the Samarians there. Nkahaga. Kito on video nchoko no because paying attention. Who no? Here somebody come. Yokumaka encounter more by with another Enugu State Reverend Father. Kuno Welizia kuno connect the dots together. Nna chukwu na comment section. Kam no only huni yokumaka nka. Nna chukwu na comment section. Kam for how gullible some of you yade na this video. Nene in this video kuno for. Reverend Dr. Mokpa. N'ime palọ bie ịma na akọta akụkọ. Wee na-akọ akụkọ na gọvanọ na-achị Enugu steeti mgbe ahụ kpọrọ ya mmemme ịbịa zi ozi ọma na gọọmenti haus ma ọ bụ ebe ha na-eme mmemme ebe all the dignitaries ndị na-achị Enugu mgbe ahụ ga-abịa ma ọ ka Mokpa ekwuo okwuchukwu. Wee zitere ozi na okwu onye ụkọchukwu nọ n'Enugu siri mba na achọghị ịfụ ụkwụ ele Enugu na onye ahụ na-achị mgbe ahụ bụ onye abụrụ ọnụ. O wee sị onye a nye mana ọka na-aṅụ ara nne ya mgbe ya bidoro tiwe praise the Lord mgbe ya bidoro tiwe chegharị ahụ bụ ihe ga-abịa ịkwụsị ya. Ọ makwa na enwere ndị bụ general na the kingdom of God. Onye nke aka nọ na recruit bụ ihe ga-abịa isi wee nye abịa n'ahịa na o wee kwado gara onwe ya gacha ya nata mana mgbe a na-asị agakwana. Gịnị metụtara o ji bụrụ na abịaziri n'ụlọ ụka iwe mgbe ọ na-aba anyị ka ọ na-eme ba anyị Enugu ka ọ na-eme erutezie achọ ịnụ agha ụka ọ bụrụ n'Enugu ofu ihe doro m anya tupu itinye ọnụ n'okwu bụ ọ bụrụ na eziokwu na ọgụ a bụ n'etiti Ebuka na Fada Mbaka mana nsogbu dị n'Enugu. Ihe nsogbu ji ga-ejide n'Enugu bụ na mmadụ na-agba nwere the most fanatical membership among ndị Catholic. Anyị mara na mgbe Mbaka na bishọp na-enwe nsogbu ka ndị otu Mbaka gara na be bishọp tụwachicha ebe ahụ. Ị gaa na social media imekọta kwute onye ọbụla kwugide kwute za ma ọ bụrụ na itinye yọm ihe a ga-eme na social media ya bụ na ndị a na-abụọ ndị na-eso
eso ụzọ ha dịwara ka ndị na-akpụ isi na ndị a na-akụ ikpe anakụ n'ime ha na a ga-akụtugodu tupu ajụwa ase n'ụdị na ọ bụrụ nọ eziokwu na agha bụ n'etiti ha na-abụ mana na orugo mgbe a ga-edowe maikrofon mee ya manaka maka na mmadụ na-aba ndị na-eso ụzọ ha bụ fanatics. Adị m ayọ mmadụ mgbaghara na mkpụrụ nke ịnụgone ya na ịnụrụ ka ihe somebody kwe ihe a bụ ndị omenala bụ ihe kwuru ya. Go and check Ugwumba page ebe a ka ya afa Ugwumba TV page ebe a ka ya afọ written. So for somebody na call out so many like agwa m unu na sometimes learn to tell yourself the truth. Gwakwa ihe bụ na obodo sometimes always tell yourself the truth. Ndị mmadụ ya pụta na social media kpali ya Mbaka, then somebody that meant well will confront that person. Emechado na asị na ya echeche na na-eme na Ebuka Obi had problem today online is because of Reverend Father Ejike Mbaka. Before Ebuka Obi no longer on social media or because of Reverend Father Ejike Mbaka. But I see no reason why some of you are still not coming to that reality first. Coming to that reality that shows that now this person stood for something that is right to you people. This person stood for something that is very, very good for the body of Christ. This person sold out himself. Mana nke unu bụ mgbe ọbụla ka na-anụ ọgụ ka na-ese okwu ka na-anụ unu eweli ya na-agbalị view at the end of the day na asị na nwere ndị akwụrụ ụgwọ unu nwa ka keep saying na ngụwa na-eme that na ego one were you paid. Ego one ka akwụrụ unu ego one how much were you paid to come and defend Reverend Father Ejike Mbaka na social media? Because na abụ na Ebuka Obi na-akwụ everybody pụta n'ụgwọ o so that na unu nwakwụna na-akwụ n'ụgwọ. The most shocking part of it bụ Akoma pụta akwụ okwu make statement o mee that out of context. That statement is out of context. Unu twist ya Father Evangelist Jerome pụta na-ekwu kpekwe na ihe eme nke ọzọ na there was a time this guy said Akoma na-ekwu ile Father Mbaka till Jesus come. Nobody came out mgbe asị Father ị na-emeta ọfụma Jerome ị na-emeta ọfụma Akoma kịta azị na-akwụ ọnụ ụgwọ gobie ya wee kwụ ibeziala nda ihunu niile bụ akwụmụgwọ. Mana Jerome did not come out condemn one a preacher that was meant to preach the word of God in a state was locked up. The stadium was locked for him to spread the word of God ojimakia wee bata that state. Enwero ndị fada tile ọnụ n'okwu a that we are able to come out and say okay n'ihe megoro this guy adọrọ mma except for ọkụ na-ere. He was the only man that came out saying na ihe mekwa this young man adọrọ mma first. Mana ihunu je ghọchara Ebuka Obi ji bịa Enugu wee sị crowd wee mee nka Ebuka Obi wee bịa Enugu wee sị na ndị talks chụrụ ya Ebuka Obi wee bịa Enugu wee sị na nke amelia. Condemn gunu na act first. Let us first of all condemn it. Edo na mmadụ jegodo ụlọ ọgwụ first in doctor ya sị na kedu ihe na-eme gị asị na arụ adịrị ya oke ahụ adịrọ gide before admit the fact na arụ adịrọ ọnya then we mazi ihe na-eme ya. Mana nke nothing ihe unu chọbụ okwu na ụka. Most of you na ji this propaganda unu na-achọ ka dị ọgụ ghara ibi. What prompted those statements video pụtabakwa n'aka unu nya unu chegide ka Mbaka kwuo okwu na Inode on Wednesday o nwere ihe okwu unu were aka unu bunie dị okwu on Thursday bunie okwu without showing takule na akacha m n'ihe o megodolo eme n'ihe okwu godolo ekwu n'ọnụ some of this ihe okpo Father Mbaka ọ bụ na ọ bụrụ mbịa bịa kwuo okwu dị ya then na-echezi ndị ha na-apụta na comment section na asị m leave Father alone ka unu bịakwa na that the same comment say hey na ya kacha m kwu adị ọkwa mma thank you for speaking out. Out of everybody for la so mmadụ for we are able to make that come we are able to speak we are able to okay thank you. Mana kwute okwu echetewele gị na Father will Melchizedek out of the order of Melchizedek. Ndị na ha agụ Bible ji nnọọ propaganda Father wee hele isi. Unu niile everybody will reap what they sow. All the message nsị ka mbịa show na ọkụ unu na-afụ ka ndị asị achọ okwu mana ụdị ọ bụ na Mbaka akọshọn hụ his members jee na baby shop tilisie ngwongwo hapụ na Ebuka Obi aka because na it is vice versa the way nsị afụzi ya now ọ bụzi vice versa mkpụrụ onye ka ụka ọ ya aghọrọ ka ọ dịkwanụ.